Oh, na Chukwu Okike Pine River Street. Eche. Mo ejie, bia kpọrọ ya za. Nje. Ọ dị aka anyị nọ na Port Harcourt. Eche. So, ị na-anyị fụ na ife agbara aka n'ojiri uge wee megịrị. Enenia. Ana agbara ise tọch. Onye nwa uwe ka anyị nọ n'ime. Nke a bụ resident ya. Nke a bụ plot ndị gbado n'ime. Nke a bụ plot gbado n'ime. Plot 1, plot 2, plot 3, plot 4, 5, and so on. So I want to na next launch na anyị ga na-emezi ga-abụ na abịa na ya flag ya off. Onye na-akwụ ụgwọ a na-enye allocation a na-achịnye gịnị key etu akịta before tomorrow and next ọdọ ebe gate ya. So onye na-ekwu ụgwọ ebe akịta anụnwa ọ na-achịrị gịnị enye allocation paper enye key ịbịa n'ebe a for your plot ọ dịgo fenced. Chukwu Okike ọkwa 14 million promo ọ nọkọkọ ga mee gịnị including the fence. So if I chọọ email pesa allocation any allocation number atinye gịnị iru emepe gate ihe akwụgba n'inye eme gịnị ihe agbachọka ime gịnị the first 10 buyers o nwere ife a ga-emelụfa. Go ahead. Ọ bụrụ eziokwu.